Ndị Igbo ndị ọma ndewonu, oge eruola maka akụkọ ụwa nke sitere na Enyimba TV dị na Alaba steeti Abia abịara gị n'uhuruchi a nke taa bụ Fraịde abalị 10 n'ọnwa ise afọ 2024 ma bụrụkwa ahịa eke n'ala Igbo. Na mmalite, ndị a bụ isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Ụlọ nzukọ nnọchiteanya ekwupụtala ugbu a na ha gwala ụlọ ọba ego ukwu ala Naịjirịa ka ha wetuo ọkwa nke natawa ụtụ nke cyber security. Ụlọ nzukọ Senate akwadola ikpe ọnwụ maka ndị ọbụla ikpe ịtụ mgbere ọgwụ ike mara n'ala anyị. Ụlọ ikpe yiele nụrụ okwu ikpe nkwụsị ọrụ Ganduje n'abalị 28 nke ọnwa Mee. Akụkọ ndị a na ndị ọzọ ga-abịara gị ngwa ngwa. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke a, ngwa chezie ntị gị ka ị nụrụ ha n'uju. Onye isi ala Bola Tinubu akwadola nhọpụta nke onye minista na-ahụ maka mmanụ gas n'Ogo steeti bụ Maazị Ekperikpe Ekpo dịka otu n'ime ndị isi oche nke otu na-achị isi nke otu bọọdụ na-ahụ maka ileba anya na mmepe akpọrọ NCDMB n'aha mkpirisi. N'ozi nke onye ndụmọdụ pụrụ iche na mgbasa ozi nakwa ọhaneze nyere onye isi ala bụ Ajuri Ngalaile zipụrụ mere ka mata na nhọpụta nke Maazị Ekperikpe Ekpo iso n'otu na-achị isi nke otu bọọdụ NCDMB kwekọrọ n'ụkpụrụ nke onye isi ala nke inwe usoro atụmatụ mmanụ gas na-aga aga iji hụ na ngalaba mmanụ gas ga-arụ ọrụ otu o kwesịrị. Onye isi ala kwadokwara nhọpụta nke injinia Chukwuemeka Nwoke dịka onye managing director nke ma bụrụkwa onye isi oche nke ụlọ ọrụ Ogun Osun River Basin Development Authority. Ọchịchị etiti ewepụtala nkwekọ nke inye onyinye dịka ihe a chọrọ n'usoro ikwu ọnụ maka inweta ọnọdụ nke ngalaba mmanụ ndị nke egburu na ntụ. Onye minista na-ahụ maka ihe ndị si na mmanụ patrol bụ Maazị Henneken Lokpobiri kwupụtara mwepụ ahụ nke bụ iji dọta ndị nwunye ihe na ngalaba mmanụ maka iji kwalite ngalaba a. O kwupụtara nke a dịka akụkụ ihe ndị emere na ọgbakọ nnukwu nke nka na ụzụ akpọrọ OTC n'aha mkpirisi hiri odo na Houston, Texas, mba Amerịka. N'ememme ahụ, onye minista nyere mmasị obi ike na mmanụ bụ ihe dị oke mkpa a chọrọ maka uto akụnụba Naịjirịa. Ọ bụ ya mere na ọchịchị na ha agbalịla n'ala anyị ka ọ bụrụ ebe a ga-enweta ogbe nke ga-adị ndị nwunye ihe mma n'ahụ iji dọta ha. Lokpobiri gbara ndị nwunye ihe ume ka ha jiri ohere nke iwepụ ikwu ọnụ ahụ na ngalaba mmanụ were wunyewe ihe, na-ekwu na onweghị ihe ọbụla etinyere na ngalaba mmanụ furu ọhịa. N'ịmapụ ọkwa mwepụ nke inye onyinye ahụ, Lokpobiri kwuru n'afọ ndị gara aga ịkwụ ụgwọ nke onyinye ahụ abụrụla ihe mkpọbi ụkwụ nyere ndị nwere mmasị nke iwunye ihe na ngalaba a. Ụlọ nzukọ nnọchiteanya nọrọ ụnyaahụ gwa ụlọ ọba ego ukwu ala anyị bụ CBN ka ha wetuo ọkwa ahụ nke ha mapụrụ banyere ịnatawa 0.5% nke ụtụ akpọrọ cyber security levy n'ihe ọbụla emere n'ụlọ akụ n'ala anyị. Mkpọtụ uche nke mkpa ọ dị n'aka ngwa ngwa imeziwanye ihe n'ụtụ cyber security nke onye omeiwu na-anọchi anya mpaghara Obiakpọ, onye aha ya bụ Kingsley Chinda kpọtụrụ. Ọkwa ahụ nke bụ banyere ntụziaka enyere ụlọ akụ niile n'ala anyị na ụlọ ọrụ ndị ọzọ na-eji ego eme ihe bụ nke ọ kpọtụrụ uche ma rụtụ aka na ekwuru na ụtụ ahụ ga-amalite izu abụọ site n'abalị 6 nke ọnwa Mee afọ 2024. Kingsley Chinda gara n'ihu rụtụ aka na mkpu nke otu na-achụ nta mmepe obodo nakwa ụmụafọ ala anyị tikuru bụkwanụ nke gbasara nke a site n'ịkpọku ọchịchị etiti ka onye iwu n'aka ngwa ngwa ka akwụsị ụtụ ahụ na-achọ ịnyakwasị ụmụ Naịjirịa ubu n'isi n'ime ihe ndị nke ha na-eme na ụlọ ọba ego.
ọ rụtụrụ aka na ọ gwụla ma emere ihe n'aka ngwa ngwa banyere atụmatụ a nakwa nzọụkwụ nke CBN na-achọ iwere ụkpụrụ iwu omekome ịntanetị ahụ ebu n'obi ga-abụ nke itinye ya n'ọrụ ga-abụ mmehie ihe site n'oge dịka nke a nke ụmụ Naịjirịa na-enwe mmetụta nke ọtụtụ mwepụ nke ego mkponye aka site na nke mmanụ patrol, ọkụ latrik nakwa ihe ndị ọzọ kpaliri iri elu ọjị nke ihe ndị enwere n'ala Naịjirịa. Ụlọ nzukọ nnọchiteanya ekpebiela inyocha usoro nzụta ihe ndị ejiri arụ okporo ụzọ obosara ụsọ oke osimiri ahụ sitere Lagos gawa Calabar. Nke a na-abịa dịka akwadoro mkpọtụ uche nke mkpa ọ dị maka nke Austin Achado mere n'oge nnọkọ nke ụlọ nzukọ omeiwu ahụ. Na mkpọtụ uche ya, Achado mesiri ike n'usoro mwepụ nke ejiri nyepụ ọnụ ngo ahụ abụghị nke mere n'ụzọ kwesịrị ekwesị nke na ụlọ nzukọ ukwu ala anyị akwadoghị ya. Ka o si na-adị na mkpebi ahụ, ụlọ nzukọ ahụ were okwu ahụ nyefezie ya otu kọmitii ya niile na-ahụ maka nzụta ihe nakwa nke ọrụ ka ha lebakwuoro ya anya. Ụlọ nzukọ Senate n'ọrụ ụnyaahụ bụ Tọzdee kwado ikpe ọnwụ maka ndị niile ikpe ịtụ mgbere ọgwụ ike bụkwanụ nke gụnyere cocaine, heroin nakwa ọgwụ ike ndị ọzọ mara n'ala anyị. Ikpe ọnwụ a bụkwa maka ụdị ọbụla nke imepụta, ịtụ mgbere nakwa iji ọgwụ ike eme ihe nakwa ikesa ya. Ụlọ nzukọ Senate mere mkpebi a ka ha lebachara anya n'ihe metụtara ụkpụrụ iwu mmeziwanye ihe nke megharịrị emegharị nke afọ 2024 nke ụlọ ọrụ kọmishọn na-ahụ maka mkpagharị ọgwụ ike na nchekwa ya NDLEA. Ntaramahụhụ a na-enyebu maka ịdị iwu ịtụ mgbere ọgwụ ike bụburu mkpụrụ ọka maka ndị dara iwu. N'oge ha na-eme ntụle nke ihe ndekọ banyere ụkpụrụ iwu ahụ nke ime ka ọ bụrụ iwu ụnyaahụ bụ Tọzdee, onye whip nke ụlọ nzukọ Senate Ali Ndume kwadoro ikpe ọnwụ dịka ntaramahụhụ kasị ike karịa mkpụrụ ọka nke ga-eme ka ndị mmadụ nwezi ike tụọ ụjọ maka agwa omekome a. Ụlọ nzukọ Senate nọkwara ụnyaahụ bụ Tọzdee kwado ka ụkpụrụ iwu nke na-achọ ka ebugo ụgwọ ọnwa nakwa nchọnchọ ego ndị nke a na-achọrọ ndị ọkaikpe n'ogo niile ka ọ gafee nnụrụ nke abụọ. Ụkpụrụ iwu ahụ ka malitere ịtụle ka enwechara arụmarụ nakwa mkparịta ụka nke osote onye ndu ndị ka nọ n'ọgụgụ n'ụlọ nzukọ Senate bụ Lola Ashiru nọrọ n'isi ya gachara. Ashiru, onye na-anọchite anya mpaghara Kwara South, kwuru na ụkpụrụ iwu ahụ ga-akwalite ikwesị ntụkwasị obi nke ndị ọkaikpe na ngalaba ikpe ikpe nke ọchịchị. Na ntụnye ya, Tahi Mangono, na-anọchi anya mpaghara Borno North, kọwara na ibulitekwu ụgwọ ọnwa nke ndị ọkaikpe ga-ebupụ uche ha n'ihe metụtara nrụrụ aka ego. Ọ gbakwunyere ọnụ mmiri okwu nke ya onye omeiwu na-anọchite anya mpaghara Abia North bụ Ọjị Ụzọ Kalụ n'okwu a, ebe ọ gara n'ihu kwuo na ibulite ụgwọ ọnwa nke ndị ọkaikpe bụ ihe kwesịrị ekwesị nke chọkwara n'omume. Ọkaikpe Abdullahi Muhammad Liman nke ụlọikpe ukwu etiti dị na Kano eyiela nnụrụ ikpe nke nnukwu onye isi oche otu pati All Progressive Congress APC Abdullahi Ganduje gbara ka ọ dịwazie n'abalị 28 nke ọnwa Mee afọ a. Ganduje na-ama nkwụsị nke otu akụkụ ndị isi otu pati APC nke wọdụ kwụsịrị ọrụ nke onye isi ha bụ Bashiru Nuhu Esa. Nkwụsị ọrụ nke Ganduje adịrọla mmiri malitere mgbe ndị isi nke wọdụ ya ndị onye isi ha bụ Haladu Gwanjo nọrọ n'abalị 15 nke ọnwa Eprel kwụsịkwa ya ọrụ. Ka o si na-adị, akụkụ ọzọ gbapụtakwara n'abalị 20 nke ọnwa Eprel mapụkwa ọkwa nkwụsị ọrụ nke Ganduje ka ihe niile anọzi na-agbagoju anya. Na nzaghachi n'ihe metụtara nkwụsị ọrụ nke abụọ a, odeakwụkwọ nke otu pati ahụ na steeti Kano bụ Zakari Sarina kwughara okwu ndị a ma kọwaa na agwa ndị ahụ adịghị mma n'akụkụ nke ndị otu a bụ ndị ọ kọwara na ha na-achọ ịbụ ndị nke ha na-abụghị n'ịkpa ụdị agwa a.
Gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara nọrọ ụnyaahụ mee njem nleta a na-eyighị eyi gaa n'ogige ebe obibi ndị omeiwu bụ ebe ụlọ nzukọ omeiwu nke steeti ahụ nọ. Onye gọvanọ onye ya na ndị omeiwu steeti ahụ nọ na-enwe nghọtahie kọwara na njem nleta ya n'ogige ahụ bụ iji jiri anya ya hụ otu ogige ahụ si dịrị ma chọpụta ebe ndị nke nwere ike ịmalite ọrụ nrụzigharị iji mee ka ọ kwụrụ ma bụrụkwa n'ebe mmadụ ga-ebi na ya. N'ozi nke odeakwụkwọ ukwu gọvanọ onye aha ya bụ Nelson Chukwudi zipụrụ kọwara na Fubara mere ka amata na ogige ebe obibi nke ndị omeiwu ahụ bụ akụkụ ngwongwo nke gọọmenti steeti ahụ nwe bụkwanụ nke ọ na-elekọta ma gbakwunye na dịka enwere n'ọnụ na-ekwuru ụlọ nzukọ na steeti ahụ nke ọhụrụ na a ga-agbanwe ogige ahụ. Onye gọvanọ gagharịrị gburugburu ogige ahụ na-ekwu na ya kpebiri ịbịa leta ebe ahụ iji mata ihe ndị ekwesịrị ime n'ogige ahụ ka o nwee ike dị mma n'ahụ maka ndị mmadụ ibi ọkachasị ndị omeiwu. Ọ ka bụkwa n'akụkọ ụwa n'Enyimba TV ka ị ka na-ege ntị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri naanị nọsi ike na-ege ntị maka na ana m alọtaghachi. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na Enyimba TV ka ị ka na-ekiri. Ngwa ka anyị zọbanye eziokwu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, ndị isi ọkwa ha gbagotere na mba Israel nọrọ ụnyaahụ katọọ agwa nke onye isi ala mba Amerịka bụ Joe Biden maka iyi egwu nke o yiri ịkwụsị ụfọdụ ngwa ọgụ ndị nke ha na-ebunye mba Israel ma ọ bụrụ na ha gaa n'ihu n'ịwakpo obodo ogbe Gaza na-ekwo ekwo bụ Rafah. Onye nnọchiteanya mba Israel n'otu UN bụ Gilad Erdan na-akọwa ịdọ aka na ntị sitere n'ọnụ Biden dịka nke siri ike ma bụrụ nke na-emechu ihu. Mba Israel shiri ọnwụ na-eziga ụgbọ agha ha ma na-awakpo ebe ụfọdụ ha legidere anya na mpaghara ọwụwa anyanwụ nke obodo Rafah na-agbanyeghị na mba ụwa anabataghị nzọụkwụ a. Israel na-ekwu na obodo Rafah bụ obodo ndị agha batalion Hamas fọrọ afọ nke ha na mba Egypt gbara agbata obi ebe ọtụtụ ndị Palestine bụ ndị nkịtị gbalara ọsọ ndụ. Erdan kwuru n'okwu Biden ka ndị iro mba Israel ndị gụnyere Iran, Hamas nakwa Hezbollah na-ahụta dịka olileanya ha na-enwe ugbu a na ha nwere ike imeri n'agha. N'akụkọ akụnụba, ndị oji ozi mbubata ngwaahịa customs ekwuola na ọgbaghara dị ugbu a na mgbanwerịta ego mba ofesi na-akpata ịrị elu nke ntụbata ụgbọala ndị mebiri emebi n'ala anyị nke rurula ihe dịka pasentị 80. Ndị oji ozi ndị a gbakwunyere na ọ dịkwa ọnụ ala bụ ịzụrụ ụgbọala ndị mebiri emebi na mba ofesi ma bịazie rụzie ya n'ala anyị karịa ịtụbata ụgbọala ndị ọhụrụ. Osote onye isi oche nke otu jikọrọ ndị na-ebu ibu gọọmenti kwadoro Ugochukwu Nnadi kwuru na ụmụ Naịjirịa na-ahọrọzi ịzụrụ ụgbọala ndị a mebiri emebi egburu na ntụ n'ihi na ọ ka dịrị ọnụ ala. Ọ gara n'ihu kọwa na azụmahịa forest na-agbago ma na-agbadatakwa emeela ka o siere ndị ntụbata ngwaahịa ike ha na ndị oji ozi ha n'ihe metụtara ime atụmatụ maka ihe ọ ga-efu iji tụbata ngwaahịa. Dịka otu onye isi okpotokpo nke otu jikọrọ ndị oji ozi n'ala anyị Kayode Farinto kwuru na ụgbọala ndị mebiri emebi atụbatara n'ala Naịjirịa ka ọ dị ugbu a eruola pasentị 75. N'ikpeazụ n'akụkọ egwuregwu, otu na-ahazi egwuregwu asọmpi Nigerian Premier Football League NPFL achọpụtala na ndị isi arụrụ ala nke ndị na-erughị ihe a chọrọ ha n'aka bụ isi nwapa njuala n'ihe a na-ahụta n'egwuregwu ahụ. Onye isi oche nke otu NPFL bụ Gbenga Elegbeleye onye kwupụtara nke a n'otu ajụjụ ọnụ agbara ya kagburu agwa ndị adịaṅa nke ụfọdụ ndị na-egbu bọọlụ nke na-adịghị egosi asọmpi ahụ n'ụzọ dị mma nakwa n'anya ọha na eze. Ọ gara n'ihu kwuo na ụfọdụ ndị isi ndị a na-akpa agwa na-atụ n'anya ma bụrụkwa nke na-agbawa obi ebe a ga-ahọpụtasị ha n'egbughị oge ọbụla ma tụfuo ha dịka akwa rere ere.
Elegbele ya ṅụrụ iyi na egwuregwu asọmpi NPFL ga-abụ nke onye ọbụla ga na-eji eme ọnụ mgbe ọbụla ya chịchara ma hapụ oche ya, ebe ya na ndị nke ogo mba ụwa ga-amali aka. Igbo ndị ọma, ebe a ka anyị na-awụsa ọwa n'ihi metụtara akụkọ ụwa n'Enyimba TV, mana tupu apịachie m ya, geghachikwa ntị n'isi akụkọ ndị ahụ hiri odo n'akụkọ anyị taa. Ụlọ nzukọ nnọchiteanya agwala ụlọ ọba ego ukwu CBN ka ha wetuo ọkwa ịnatawa ụtụ cyber security levy ahụ nke ha mapụburu. Ụlọ nzukọ Senate akwadola ikpe ọnwụ ịbụ ntaramahụhụ nyere ndị ọbụla ikpe ịtụ mgbere ọgwụ ike mara n'ala anyị. N'ikpeazụ, anyị mere ka ịmata na ụlọ ikpe yinyela ịnụrụ okwu ikpe nkwụsị ọrụ Ganduje n'abalị 28 nke ọnwa Mee. Ekele m gị n'ụzọ pụrụ iche maka ịnọ ebe ahụ kirie onyonyo a. Abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bọnụ.